Igbo kwenu, anyị ekwechirigo kpọmkwem were sị na asụsụ Igbo agaghị anwụ n'aka anyị. Ogbuonyeakpanti na-ewetara gị ozi a site na ntụziaka ndị Brothers at Newspedia. Ngwa gezie ntị nke ọma ka anyị wetara unu ihe mere n'izuụka nke gara aga. Onye chịbụla ala Naịjirịa Olusegun Obasanjo ekwuola sị onye ọbụla chọrọ ịba nnukwu ọgaranya dịkwa ka Aliko Dangote ya echekwudokwa n'ọrụ ugbo, maka na ọrụ ugbo agaghị eme ya ọgaranya, maka na ihe ize ndụ dị n'ọrụ ugbo buru ibu. O kwukwara n'oke mwute sị ndị ụlọ ọrụ ego anaghị enye ndị ọrụ ugbo ego nke ga-ezuru ha. Senate President Akpabio etoola aka chịburu Rivers Steeti Nwike n'ụbọchị o mere mmemme ụka ekele. Akpabio gwara Nwike ka ọ gbaa mbọ nke ọma ma hụ na enwekwara ndị a na-akpọ 5G Governors n'oge ọzọ ọ ga-eme ndọrọndọrọ ọchịchị ka ha nwabụ ndị APC were nwee ike ịchịrị ọchịchị ma na-aga n'iru. Onye isi oche azụmahịa nke ndị Binance Chimpeng ekwuola sị na ndị enyemaka ha nwere n'ala Naịjirịa a na-akpọ Global Cryptocurrency Exchange bụ ndị wayo. Ndị ụlọ ikpe Tribunal anabatago ihe akaebe na-egosipụta na ndị INEC enweghị nsogbu ọbụla gbasara netwọk n'ụbọchị emere ntụnyeaka nke onye isi ala anyị. Ndị Naịjirịa niile ga-amalite na-akwụkwazị nnukwu ụgwọ ọkụ eletrik site n'ọnwa Julaị anyị na-achọ ịbanye n'iru n'ihi mwepụ ewepụ sọbsidi nke onye isi ala anyị Tinubu wepụrụ. Ndị NAFDAC anwụchiela otu onye ama ama na-emepụta ma na-elekwa ọgwụ a na-akpa agbo. Ogbuonyeakpanti mere ka ịmata na agbo bụ mmiri ọgwụ na-agba na-aṅụ ya atachite iru ka onye elefula n'obodo ya ma rikwa ego naanị ya. NAFDAC wee na-ekwu na agbo Baban Aisha Herbal Medicine adịghị ize ndụ ma ya fọdụ itinye ya n'ọnụ. Academic Staff Union of Universities n'onu ndị iti a na-akpọkwa ASUU agwala onye isi ala Tinubu ka onye ụmụ akwụkwọ ego a na-akpọ enyem nke a na-akpọ grant ka ọ nọchite anya ego mbinye loan ọ ga-enye ụmụ akwụkwọ. Ha kwukwa sị na ego mbite loan etosighị ka anabata ya anabata n'ala anyị bụ Naịjirịa, maka na ụmụ akwụkwọ obodo dị iche iche si na mpaghara ụwa na-akwụ ụdọ n'ihi akwụghachighị ego ebinyere ha ebinye. Ndị ọgba bọọlụ Chelsea ekwupụtala nkwekọrịta nke mbinye aka nke ha na Christopher Nkunku mere. Christopher ekwupụtala na mbinye aka nke ha mere ga-amalite n'ọnwa mbụ nke Julaị na-abịa n'iru wee ruo n'afọ 6 ga-abịa. Onye isi ndị uwe ojii ahọpụtara ọhụrụ IGP Kayode ekwuola sị na ya dị njikere ịlụ ọrụ dịka agụ owuru na-achọ ndị omempụ n'ala Naịjirịa ya ga-adọ ririghiri. Asari Dokubo onye oke okwu okwukwala ọzọ n'elu nke o kwuru ekwu were sị na ndị Igbo amaghị agbụrụ ha si wee bịa ụwa. O kwukwara sị na ndị Igbo niile bụ ohu, na-ewepụ ntinye aka nke ndị Britain tinyere na ha aka ga na-ele ndị Igbo gbanyụọ. O bupụtakwala nnukwute ototo egbe were gosi mba ụwa were maja ndị Igbo ihe ya ga-eji wee yi ha egwu mgbe ọ ga-esu. Otu onye na-anọchitere ndị a na-akpọ UNICEF n'ala Naịjirịa ekwuola were sị ụmụaka karịrị 61 bụ ndị nọ n'ala Igbo niile enwebeghị ikike ịgba ọgwụ mgbochi ọrịa. Ndị nche osimiri nke Amerịka ekwupụtago na ụgbọ okpuru mmiri nke bụ mmadụ 5 were gaa njem nlegharị anya n'ihu nnukwute ụgbọ Titanic
abụrụgo ndị nwụrụ anwụ n'ụzọ ije. Onye osote onye isi ọhaneze ndị Igbo Chief Damian Okeke gbara ume na-agwa gọọmenti etiti ka ha ṅaa ntị n'oku ntọhapụ nke Maazị Kanụ. British High Commission to Nigeria ekwuola na mkpebi ha kpebiri mmachibido ụmụ akwụkwọ mba ụwa niile ịkpọta ezinụlọ ha n'obodo ha ga-amalite n'afọ na-abịa n'iru. Ha kwupụtara na ha mara iwu ndị a iji belata aka n'ihe gbasara ụlọ ebe obibi ha, ya nakwa inwe ike nchịkọta ndị mbịambịa na-abata n'obodo ha. Alhaji Atiku Abubakar, onye nke zọrọ ọkwa ọchịchị elu na PDP, emechiela ikpe dịrị ya na Tinubu n'ụlọ ikpe tribunal. Ndị nke na-elekọta bọọlụ mba ụwa niile a na-akpọ FIFA enyela ndị mba Amerịka ikike ịnabata iko mba ụwa nke a na-akpọ Expanded Club World Cup n'olu ndị iti. Ndị nke ga-abịa na asọmpi bọọlụ ahụ ga-abụ ndị otu 32 ndị asọmpi a ga-enwe n'afọ 2025 2025. N'ihe anyị ji wee mere isi akụkọ n'ụbọchị taa, ezuola akpa nwa nwaanyị mụrụ nwa ọhụrụ n'ụlọ ọgwụ dị na Ondo steeti. Ndị uwe ojii anwụchiela ndị nọọsụ rụrụ ọrụ n'ụbọchị ahụ nwaada Joy mụrụ nwa. Mgbe ha jụrụ ha ajụjụ ọnụ, ha mere ka amata na amaghị ebe ya bụ akpa nwa dị. Ha na-echekwa na o nwere ike ọ bụrụ nkịta kpụrụ ya bụ akpa nwa. Mana nwaada Joy, onye nke mụrụ nwa ọhụrụ na Ondo steeti, ekwuola sị na bọsị ya bịara ịmụ nwa na onweghị ihe dị ka nkịta n'ụlọ ọgwụ. Ka ezi ka nkịta ga-esi bata n'ụlọ ebe ya nọ wee mụ nwa. O kwuru sị na ọ bụkwa asị ka ndị nọọsụ na-asị. Ezinụlọ ya ma di ya wee na-eti mkpu were sị na ọ bụrụkwa na ha afụghị akpa nwa ahụ na nwa ọhụrụ agaghị aba uru, na ọ ka omenala obodo ha si wee dị. Anyị wee na-ajụzi unu, kedu ihe unu chere na ya bụ okwu? Echefukwana ịtụsasị ozi a ka o rute onye ọbụla ntị. Kwuo ihe ọbụla gbasara gị ịnụrụ n'okpuru section comment section. Ogbuonyeakpanti were na-asịzi gị, izu ụka nke a anyị ga-abanye ga-abụrụ gị ngọzi ngọzi. Ihe ọbụla ị na-eme bụ ihe dị mma, gị mere ya gaba. Udo dịrị unu.